mgbe ahụ na mmadụ gaa n'ilu mmụọ jekwue mmụọ nkwa onye ha abago into contract with that mmụọ. Contract with mmụọ is simply mmụọ merụ m nke a ka mmerụ gị nke. That is contract. As a matter of fact, ụwa mmadụ na ndụ mmadụ na-ebi n'ụwa is on contract. Sometimes ọ na-adị mma mmadụ engage mmụọ on special contract, especially when your life is nothing to write home about. Mmadụ nwere ike ịba into contract with share. Mmadụ nwere ike ịba into contract with agwụ ya. Agwụ. Mmadụ nwere ike ịba into contract with aja ana. Mmadụ nwere ike ịba into contract with ndị ishie. Mmadụ nwere ike ịba into contract with ndị mmiri. Mmadụ nwere ike ịgakwuru mmụọ be nne ya, arụsị be nne ya ma ọ ikwu nne ya, ya na ya enwe contract. Dịka nsi wee kwu, contract is about mmụọ bụ onye dị otu a bịara ka ị mere m ife dị otu a, na ị mere m ife dị otu a, na mmeji ife dị otu a bịa kene gị. Contract. As a matter of fact, dịka nsi wee kwu, ife niile mmadụ na-eme n'ụwa is about contract. N'ume ị na-eku, you're breathing in and out. You are simply telling the universe, the environment, take my carbon dioxide and give me oxygen. Ịghọta? So in every second of the day, in Ekume, you are on contract. You are on contract. You are giving out something and receiving something. That is contract. That is the basis of man's existence. That is Aja. You know, so many complaints people are there, you know, because if I think about some more, go keta ụfọdụ otu a geketa nya nri dịketa message dị n'inbox. I don't can werekwa phone m ka m kwukwa okwu in the public gwakwa ndị mmadụ okwu, mana ọ na the problem with ndị mmadụ bụ Ezinwa ga-epost ife. Ezinwa nwere about 30-something thousand followers, mana m post ife nye nkụzi ndị na-watch ya adịghị ebu ibu. So many people keep themselves in the dark. You are the one keeping yourself in the dark because Ezinwa is trying his best. Look at Mother 16 only beef and I view my lesson here now. You know, you keep yourself in the dark, and at the end you still flood my inbox. Ezinwa, yet every day in my teaching here, I keep telling you if I get make if I gaga. Can you hold it or can back in inbox? What else? What do you hold? See. If for all this one particular term kaya bon ngbawo guje me email ani fe na adem. If for one why no near chi onye obuna dị iche iche. E wona me ke pụta kita anu ase mmadu niile no n'ụwa ma ọ bụ no na my page. Ngba me na ife anu why no mail ani ya no niile ya abụọ garanya. It's not possible. Ọ bụrụ na ị gaa through my page, enwere m ọtụtụ nkụzi. Ana m ekụziri unu otu mmadụ si live life. Ọ na-abụ nnọkọta otu a spice come here up with some aja, some ritual. Si otu a mee nka, si otu a mee nka, si otu a mee nka. A spice come my teachings up. Spice square up. Ana m ekụzikwara gị the true way of living life. You know? Mana nkụzicha otu a, people don't pay attention, and at the end onye na-agbapụtara boss Ezinwa kiri ife a ga-eme ka ife a na-eme na-aga aga. Amaghọm, there is no one thing ma agba gị na ife a ka ihe eme na ife ị na-aga aga. That is why you should go to my page and practice my teachings. Ihe niile na-efuru na-ekuzi na my page, nwanne practice them. Ezinwa na-try kwanu. I dey try every now and then. I dey storm my hour every week. I mean every izu. And me map out hundreds of thousands every week. The purpose of it should that aja or blow not for any other thing, but kahane enyemo inspiration, knowledge. Meju ene kusukanu dem mad. Maka onwere ofu anu ofia bia na my comment section yesterday, and I say na information
na-enweta from my agwụ, not free of charge, that I should be giving it free of charge. Onye ọbụla bịara mụ na mụ wụsalụ n'inbox kụziere ife niile na knowledge na-enweta not free of charge, that I should be dishing out free of charge. Ofu anọfịa bịa n'inbox. So Ezinwa na-devote, na-invest time ya, energy ya, my data. Do you know how much data I subscribe every month? Every month I subscribe to something thousand naira data. Every month. Tinyekwanụ nke ndị mmadụ na-adachi gasị m. Nje enye nkuzi. And for your information, onye nwekwa iru akwụkwọ nọ na ada akwụ m ụgwọ maka ndị nwere ike iche na akaụntụ m adịgo monetize. Nwebọ chicha no dey get from this online something. So it is my money, everything. So I know the person na say na information na-enweta not free of charge. Bịa na obi m every nkwo. Bịa na obi m every nkwo. I am talking about ego Ezinwa Anaedo na map out. Especially from out there. I'm not talking about contribution ndị mmadụ na-eme na say na ha chọrọ iso ya na salaka na si gote nke a wee tinye apapa na salaka, si gote nke a wee tinye na. Now I'm not talking of that one. I'm talking about my own. Because aja na-ekwu na gị na-achụ aja. When I give a teaching, I lead the way. I am the leader. Na-eme ihe ahụ na-eme ka m na-ekuziri gị. Ịghọta, adị m eje ịchụ aja ole egwu. I know how much I invest in my agwụ. Ịdị na-enweta nkuzi na-enye. And that is why, check here, I beat my chest to say it. Check the teachings of Ezinwa Anaedo and compare it with the teachings of every other dibia. Emma, both offline and online. Check here, I beat my chest. Adamaka. Adamaka. The more you put into agwụ, the more I will give you. Information agwụ na nkuzi na-enye na bịa direct from agwụ Igbo. Agwụ ọdịnala Igbo. And I know how much I invest. The more you put, the more you can draw. Onwere onye na-eri ipu obi o tinyere ife. So I give all these teachings to help you. I am for ndị na-ede eji nkuzi m egwu that always practice, na-eji nkuzi m were akpọrọ ife. They will tell you that a lot of them even share testimonies even on comment sections of my lesson. Because testimonies ndị na-abịa n'inbox mbupụtewe ya. Ọ bụ na mụ na-share testimony every time. Ma na-emekọta kuzi ọ dịka na-eme ife ụmụazị. That is why m bịa mgbe ụfọdụ mgba nkịta. So that is why m bịa mgbe ụfọdụ. Ọ bụla testimony niile mmadụ share ka mma bịa na-post, especially nke onye oji voice note wee mee ihe na ma bịa na-agba akwụ n'afịa. Testimony karịrị. Mana ọ maka ndị ji nkuzi m wee kpọrọ ife. Especially those people that practice themselves. And also those people that I work for. So onweghị ụzọ ọzọ Ezinwa ga-esikwa wee mee practice ihe m na-ekuzi. That is why ị bịara m n'inbox na-ajụ m Ezinwa ka ihe a ga-eme ka ife a na-eme na-aga aga. Amaghị m ihe ọzọ m ma agba gị na-abụrụ ihe ndị a na-ekwu na my page. Agbara m gị ife na-ese okwu n'ụwa bụ ụgwọ eji na mmụọ. And ụgwọ eji na mmụọ, o nwere ụzọ eze esi akwụ ya na-abụrụ site na aja. Site na aja, ị na-akwụ ụgwọ iji na mmụọ. Ka ị na-akwụ binata ya bụ ụgwọ ahụ, ụzọ ga na-eforo gị. Do you understand? Ka ị na-akwụ ya bụ ụgwọ ahụ, ụzọ a na-eforo gị. Mmụọ ji ga-aha gị. Maka na mmụọ iji ụgwọ ya ama ego ụdọ. Yes, mmụọ ọbụla render service to you and ijide ya ụgwọ. Ọ ma ego ụdọ. Onye ahụ na Ezinwa ife na-eme ada aga. Onye abụ na Ezinwa ego obere ego bata m aka, ọzọ ada abata ntị na dawa na-agwụ. Ezinwa business m ndakpọ Ezinwa nka nwanne iji ụgwọ na mmụọ. And the only way to set your path free of ụgwọ bụ gịnị? Aja. Chụpa aja. And be generating aja enyere aka ị na-generate currency, na-generate ruchi gị ego ga-eji wee na-offset your bills. Once your chi is offsetting your bills, your path will become free. So ana m ekwu okwu maka mmadụ ịgakwuru mmụọ kpee mkpa. Ọ dụ ka ọ ya adụ otu anụwa. Woli ọjị gbachigo okwu. Chima ana m challenge you, chima ana m agba gị, anụ ọjị aka m na-awarụ gị tata anụwa biko.
ifedo otu anụ abụ ifedo m mkpa meelụ m ya imeelụ m ya na mma egolo ọkọ gbuoru ma na mma egolo ebunu gbuoru ma na mma egolo ife na-egbuoru ma na mma o nwere ndị na-egburu chife efi in Thanksgiving. Ọtụtụ ndị emego ya n'obi ma ịghọta gote efi gbuoru chifa n'obi Ezinwa Anaedo wee mere chifa saraka in Thanksgiving. Sometimes engage mmụọ. Oge gara aga some weeks ago or months ago o nwere oge ọ gbajiri ọdọrụ njekwula aja anụ ngwurube m ana okwu ana be m akụzigoro m gbasara okwu ana nga na okwu ana be m nwere ọjị wee gba ya okwu yọọ ya ife si ya na ihe anụ wee mere anarị m ya otu ansi wee kwu na mmegburu ya ofu nne ewu oruo 2 weeks nkịtị oruo 2 weeks m mechara ife a that ten ngari ya o mere 100% tinyekwu ọjana ngolu nne ewu gbuori egbukwasara ya ndekwu ọkụ. Sometime engage mmụọ. Na January a gara aga eje mmezuru mmụọ be nna m na mmụọ ikwu nne m nkwa mkperufa because they have fulfilled it. Mana one thing about Ezinwa Anaedo bụ mmụọ ọbụla mmepere ọnụ ma wee kwee nkwa si ya na ife m na-emeri ya na-emere m nke ọzọ I don't wait until na mmụọ ahụ eme that one nyeri ya tupu m mezuorie nke mkpere na nkwa. That is my principle. In other words, once m gaa n'iru mmụọ kịta anụ mmụọ for example biko mmụọ bụ Ezinwa Anaedo nọ n'iru gụnwa bụ mmụọ akpọrọ mmụọ biko na ifedo otu anaghị adị m mkpa meelụ m ya na imeelụ m ya na mma abịa gburu wee ebunu ifuru ebunu ahụ mkpere na mkpa nji ọnụ nkwupụta n'iru datụ mmụọ ebunu ahụ adịgo somewhere na-eche. In other words, whether ma mmụọ ahụ emere that ten nyọrọ ya ma ọ bụ na o meghe ebunu ahụ nya mgbe m megburie ya. Ihe ahụ personal principle Ezinwa Anaedo asọkwa gị nọ that you must abide by it. Ị nwekwara ike n'ọrụ na-eche mmụọ merụ gị ike imerie nke ikwuru ọkwa na o meghe ya gba ya nkịtị mana Ezinwa ada agba nkịtị. Ị na-aghọta? Ana m alaik ka ịtọtọ mmụọ n'aka ịtọ nyatọfa n'aka na ọ bụla mmụọ ka ọ ya atọ n'aka. You know the reason? Agwara m gị n'ihe na-eso okwu na mmụọ bụ ụgwọ eji eji. When you contract mmụọ maybe your chi for example esi chi gị biko na-eme ife dị otu a ya merụ gị ife dị otu a na ị ga-emeri ife dị otu a then chi ga-ewe si oke mkpa ahụ ikperie being that na ihe merụ na ife ahụ ị na-achọ erutebụrụ gị aka bụ ụgwọ iji in advance. Chi gị ga-ewere ebunu ahụ ikpere ya na mkpa in advance because with mmụọ distance and time and space don't hold. In advance chi gị ga-ewere data ebunu ikpere ya na mkpa ị ga-egburie oworu that energy of that ebunu wee mee gịnị wee ga offset ba those bills because onwere magic ọzọ chi gị ga-emekwa n'ife ahụ ịyọrọ ya na-abụlọ ọ ga-agakwuru data mmụọ eji ụgwọ iji ụgwọ na ọ bụla nke nwa ji ụgwọ ọ ga-agakwuru dị mmụọ iji ụgwọ mmelụ na ife ahụ ị chọrọ na o rute ha ga-aka na mmụọ ahụ ji ya. Chi ga-agakwuru data mmụọ ọ negotiate with data mmụọ. O nwere ike dị mmụọ asị chi gị na ife anụ a na-ekwu okwe na ọkụkọ ka anyị akwụ ya ụgwọ ka anyị eji wee nata ya the 10. Ịghọta ịmara otu anụ wee si akwụ ụgwọ road ka ihe a na-akpọ toll gate ma ọ bụ ụmụ ihe NEPA bill ụmụ ihe ịmago all these bills a na-akwụgasị akwụgo TV and whatever. O nwere ike dị mmụọ agbachi gị na subscription nya ego a ga-akwụ wee nweta ife a na-ekwu na ọ bụ ọkụkọ na ọ bụ the energy of ọkụkọ. Chi ga-ewe jee na data ebunu wee dọlụ the energy that is equal to ọkụkọ ọ bịa nye dị mmụọ onye dị mmụọ erelize edo that time ma ọ bụ nwere ike o jekwuru dị mmụọ asị na ọwa ebunu ka anyị eji wee nata ife ka anyị eji wee kwụ dị ụgwọ. Chi ga-ewe jee ebunu anyị kpere mkpa in advance chi ga-ejeje were ya wee nye dị mmụọ wee release ihe anyị chọrọ o releaseelu ya oluwe aka emechakwazi igbuzie ruchi data ebunu ahụ chi ga-ewerukwa data energy wee replace kwa. Ị na-aghọta ihe m na-ekwu? Just understand that energy bụ ego anyị ji a transact na mmụọ otu anyị si a transact na mmadụ
ijekwu mmadụ esi ya achọrọ m ịṅụ biya kelafia Heineken ọsịgo ego one ka a na-ere Heineken nkịta let's say nọ 800 naira ọsọ nọ 800 naira iwere 800 naira inye o were bọtụ Heineken onye o transaction nọ ihe a na-eme na mmụọ ị na-aghọta that is why na chi gị dị poor na mmụọ ị ga-adị poor na mmadụ because na chi ga-enweghị enough energy oge eji were akwụrụ gị ụgwọ wee na-egotere gị ife ịchọrọ na mmụọ and ma nye egotere ihe na mmụọ ma mpụta ife na mmadụ. So sometime otu a engage mmụọ on contract mana ife o ji wee bụ na Ezinwa Anaedo na-abụ mkpe mmụọ mkpa weda na dị mmụọ o mezuru onye adatanụ ya ọ dị mmụọ o mere exactly otu nsi wee kwu ma ọ bụ na o meghọ nke ahụ mkpere dị mmụọ na mkpa m emeriri ya I tell you kama enya bụrụ na ọ dị mmụọ ji m ụgwọ ka a na-abụ na mmụọ ji because o nwere ike ọ bụrụ na ihe mere na dị mmụọ emeghọnụ ndatenụ nchọrọ otu exactly otu a nsi wee kwu ya o nwere ike o nwee some factors which border around me and not around the mmụọ. O nwere ike for example ife ahụ yọrọ dị mmụọ o nwere ike ọ bụrụ na oge erubeghị m kwesịrị inweta ya. Mmụọ work by nature order. A mere principle that govern the whole creation, including that mmụọ ị na-agakwu, including ngwa na onwe gị. You cannot force that mmụọ against that nature order. Do you understand? You cannot force that mmụọ. For example, na ijere gwa mmụọ ka for example ka o gbuoro gị mmadụ. That request is against nature order. Ọ na-egburu gị mmadụ ka ihe onye ahụ mere gị pụọ bịa ọ bụrụ onye aka edo ọcha. So that mmụọ cannot jump that nature order of biri ka mbiri. Despite mkpe ikpere o nwere ike onye ikpere mkpe efi 20 irrespective of the number of ihe ị ga-emeri ọma mme that thing because it is against the nature order. Ọsụsọ ọgwụ nwere ike imerụgo dịka ife ahụ ọgwụ because ọgwụ boycott nature order. Ọlụchazie ya ngwa na onwe gị taba afụfụ ya mana mmụọ ama boycott nature order. Do you understand? So nwere ka ọ na ihe anyị dị mmụọ na oge m kwesịrị inweta ya erubọ ma ọ bụ na ihe a na-ayọ dị mmụọ bụ ife ya bụ nweta ole gbuo m n'ọkụ but mụnwa anya m ji afọ na mmadụ amaghọ m ka ọ na-ịmaghọ Igbo si ndị be anyị si nọ na nwata beketa sị nwee ya anwee ya obeforuchi ya na ife a na-eme ị na-aghọta. O nwere ife iyi ayọ mmụọ ahụ meru ya ọ bụrụ ịnwe gị obeforuchi nke na ife emewe maka na ife kwuru ife akwụdebie ife ọbụla ị nwetara nwere ife obu abịa kpatalụ na onye ha ka isi na-awa ha isi na-awa onye na-control 1 million naira is not the same with the isi na-awa onye na-control 1 billion naira. Your level of success in life determine the level of headache ị ga-enweta. So o nwere sometimes say ya ayọ mmụọ ahụ ama mmerụ ya because of what? For your own good and safety. Ma ọ bụ na oge erubeghị o kwesịrị imerụ gị kwesịrị imete that time maka na mmụọ ya alụrụ gị ọrụ ya eje kpọtụrụ ndị iyi ụwa gị ihe anyị ịṅụrụ aṅụ wee pụta ụwa ife ọ na mmụọ ga-emerụ gị ga-adị ife dị n'akara ụwa gị. Ị na-aghọta? So o nwere other factors nwere ike ime na ife ịyọrọ mmụọ na ọma mmerụ ya. Therefore Ezinwa wee sị na ngala na n'iru mmụọ bụ na sị mmụọ mere m ife dị otu a mere m ife dị otu a weda na data mmụọ meziri ya ma ọ bụ na omegha ife ahụ mkpere na mkpa mmemme ụdị mmụọ agodua mme ya nwere m onwe m mmụọ ahụ maziri reason mee na omegha ya. I don't care. And that is the reason ife ọbụla m na-ekpe mmụọ na mkpa bụ ife mmemme at the moment m nọ na-ekpe dị mkpa nga n'iru mmụọ kịta anụ ekpe mkpa efi it means that na data ego m meju ego efi ahụ adịgo na akaụntụ m nọrụ na-eku ume na-echezi m ka m bịa werie wee mee ihe. So anọ m ekwe mmụọ mkpa based on ihe m enweta n'ọdụ n'iru. Ị na-aghọta ihe m kwuru? So the basis of my teachings today bụ from time to time engage mmụọ. O nwere ndị na-eje na-arụsị befa na mmụọ na-emere ana befe ife kwee mkpa o mmụọ bụ onye dị otu a bụ nwa dị otu a bịakwara m nọ ihe dị otu a biznes m biko ihe nchọrọ ụwa aga m n'iru mepee ụzọ na biznes ka ọ na-aga aga. Ọ bụrụ na ị mere m ya within 1 year
na mma bịa gburu ya efi emechi bịa merụ mmụọ nkwa ikwere sometime engage mmụọ. O nwere ndị na-emekwa ya na ezumezu ebe o nwere some people na-alụlụ ọrụ ụmụ alụ ndị so na ndị Ezinwa na-akpọ ụmụ alụ ọ na-alụlụ ọrụ ya anọketa otu anụ a agwa Ezinwa biko ihe dị otu and o nwere oge nkụzi elu ọnụ sị na mmadụ like ngwana wee na-eso m without even telling me ị nwere ike n'ebe ị na as far as iji ezi obi were eso m Ezinwa Anaedo ị nwere ike nọrọ ebe ị nọ were ọjị che n'iru anyanwụ ma ọ were nzu che n'iru anyanwụ ma ọ were mmiri che n'iru anyanwụ ma ọ were enete nnuru gị aka che n'iru anyanwụ kpọkuo ezumezu Ezinwa Anaedo ị gwafa biko na ngị nwa bụ onye dị otu anụnwa na ị na-ayọfe ife dị otu a fa merụ gị na ọ bụrụ na ha merụ gị na ị ga-eji ihe dị otu a bịa kenefa site n'aka Ezinwa Anaedo fa merụ ya without you even telling me o nwere ike ka ị nọ na-eme ife a you didn't tell me anything mana ha mezielu ya imezie ka mmanụ and come to fulfill the promise through me. Enwego ọtụtụ ndị bịara Thanksgiving na Obima through this means. Amaghọ m mgbe ha kwere mmụọ mkpa, amaghọ m mgbe fa yọrọ mmụọ ife, mana ọ na mmụọ eme na-arụfe ya fa wee sị m Ezinwa na somebody send goro m ego onede about 500,000 naira si nọ mkpanya kwere agwụ m n'iru anyanwụ na o nwere ife nya yọrọfa and fa eme ya narịa ya na mụ na ego a mmalụzi anụ m ma egbuziri fa na anyị ekweghị any specific mkpa anụ mana ya gbara ha na ya ga-emerụfa certain percentage of ife a ga-abata m so na percentage ya bụ da 500,000 onye osend anụ m ya njizi aka m chekizie malụzie anụ m nwere ike igote at that amount buorufa mgbekwesọ m metinyekwa n'akpa ị na-aghọta ihe m na-agba gị bụ sometime you can contract mmụọ maybe chi gị maọbụ mmụọ ndị so gị maọbụ dibịa gị na ya na-alụkọ onye mere nju ya gba gị have minimum of 1 dibịa and the maximum of 2 dibịa gị na ya na-alụkọ at a time ekwesịrị ịkarị 2 ọ ya bụ ife na-eme gị mara ebe ife na-eme gị si 2 at a time ọ bụla nke ịgba akwụna dibịa anụnwa ndị mmadụ na-eme everyday dibịa ọbụla efere ịgbaso egbe alụmafe na-enere m ife cheki ife from there alụlụ ọrụ gaba within 1 month dibịa 1 million arụgoro gị ọrụ. You should be well disciplined in matters of spirituality. Ọ bụrụ na ị ga-enwe sọsọ ofu sef ọ ya aka mma mana ihe nji asị maximum of 2 bụ ịmago 2 ọ ga-adị mma maybe ịnụta from onye a ị compare with onye anụnwa o wee kwezie o wee gbaa afọ uche na onwe gị mana it shouldn't be more than 2 maka na emekatazie gbalagbala fezie ka ọ ya abụ ala ọghọ ala o nwere ka ihe esi emekata kụzie ị bụrụ confusion nyere onwe gị ị na-aghọta and those dibias that dibia gị na ya ga na-alụ ka a gwara gị tupu i choose odi dibia mee ka ezumezu gị marụ mee ka chi gị marụ mee ka ndị ichie ebe nna gị marụ gbafe afa dị dibia gbafe onye ebe dị dibia bụ na onye dibia anụ a ka gị na ya na-alụkọzi kịta na mgbe ọbụla dibia anụ a gbara afa gị n'ife dị mma na ha jee na ha tarụgo oke dị mma n'aka ya bụ dibia na dibia na onye dị otu a ka gị na ya na-alụkọ ịwarụfa nya ọjị ahụ iwepụrụfa fe wee marụ ọ bụrụ ife akpara akpa ọ bụrụ nke everyday chefu na n'igwe ịpụtara na social media dibịa ọbụla ịfụrụ chabara gị anya ịgbasịa be disciplined mee ife ka onye mụ ife ị na-aghọta so social dibịa chi gị na ndị ichie ebe nna gị na aja na ebe nna gị ma n'ọnyanwa na-akpa afa gị n'iru mmụọ ị nwekwaziri ike iyo ezumezu ya ife maka na ịmarụgoda dibịa ahụ malụ gị ị nwekwaziri ike iyo ezumezu ya ife fe emeelụ gị provided that n'iji ezi obi were esoda dibịa and oge nyekwaziri gị aka aja ọbụla dibịa ahụ na-achụ n'obi ya on behalf of nyanwa na onwe ya nakwa ndị ya na-alụlụ ọrụ your chi will also be a partaker of that aja of those aja ị na-aghọta mana m kenere I have to stop here. Inweta ozi apịnye aka na share button. Ana m ekuziri gị amamife otu mmadụ si ebi ndụ. Cheta na every nkwa na anyị na-eme saraka na Obima. If you want to be part of the saraka anyị na-eme na Obima every nkwa, you chat me on WhatsApp. Nwanne echi bụ nkwa. Every nkwa anyị na-eme saraka.
08032477868 or my WhatsApp number. Tinye ife na nya bụ salaka. Tinye ife na nya bụ salaka. And then name your petition for the salaka. Ịchọkwanụ ka enyere uchiru ma ọ nwere mmụọ ịchọrọ ka echukwara gị ime ka mmalụ. You tell me about it in box on WhatsApp. Cheta na ozi gị gbasara salaka mbọsị nkwa ọbụla must get to me latest afọ. Echi bụ afọ. So echi so ya na salaka nke nwanne echi a na-abịa bụ Wednesday bụ nkwọ. Ozi gị for that salaka rute m aka latest echi niile. So today and tomorrow you still have to be part of the salaka. Mana m kenere gị. Inweta ozi apịnye aka na share button, share the message. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of ordinary omenala Igbo. Ka emesịa.